ọma na-akpọ m n'ụtụtụ a maka sọsọ ọja na-egbu m taa ahụ na eweziga onye ọja nọ nga ha mefeligo unu azụ ka ihe na-emechi iwe ebili ọkwa eziokwu nna ịhụ na ọja na-akpalite mmụọ a na-afọ ọja ebe ọbụla ị nọ gị na ọ na-akpọ gị bịa ọkwa eziokwu onye ọbụla nọbetukwa n'ime ahịa na-anụ ọjọọ na-ege ndị ebe a na-afụnye ka ya gawa ịma ofu nye anyị na-egwabeghị anyị gbasara ya ekwe ka ya na-eji ekwe eme a ga-akụnwu nkwa na-etinye ekwe maka ana m na onye gwe ego ọsọ ekwe kọwa m ihe ekwe dịka o si dị ekwe wu nnukwu opi dịka ekwe si ada ekwe na-ezi ezigbo ozi icheta na mgbe gboo na-ekwe ka eji aga achọ izi ozi ọbụla anyị ebugodo ụzọ kwuo ekwe dịka omenala si dị na ekwe nwee ife dị iche iche ọ na-eme dịka anyị si kwuo before na nke ọzọ a na-akụkụ n'aka wụ obele ekwe ihe akpọ nkwụ nke ahụ obele ekwe nwee ekwenta nwee ihe niile a nwere ahụ ekwenta ekwenna ọ dị egwu ememla m detuziela ekwenna ya ọ dị mma nna mana nke n'iyi na ahụ ama m ya na-akpọ nke gị gọ nke papa gị maka ama m n'isi nna gị na afọ ya na afụkwa afọ ọ nke ị zụtara n'onwe gị nke nna gị yifọ gị yiri ọ nke nna m yifọ ka anyị ọ wee ka iyi nna nwoke dị ndụ mba mpa m adị ozi ndụ ewo Chineke na obi na ndokwa 1997 ka nna nwụ yes 1997 gị bịa irizie akpụkpọ nna gị nye niile bịa wizie obi okwu ndowo omeka nna ya ka ịhụ ahụghị ihe echi na omeka nna ya gị sie ebido m ebe nna m kwụsị ebe nna m kwesịrị ka ebido ọ dị mma kedu aha na-akpọkwa nke iyi n'ukwu ụmụ ya m chesa ọwụ ihe kọtị nke iyi n'ukwu kedu aha a na-akpọ ya anyị akpọ nkwụ ya mbụ n'ukwu ke ọ na-eme ọ na-ejide akwa gị ka ọ na-ejide ejide akwa gị oke ọ na-ejide uwe gị yi na ọ dị mma isi agụ nke na ọwa isi agụ kwa onye na-eche na ya isi agụ nọ isi agụ nke ahụ ezigbo ịma na isi agụ dị iche iche ọ nwere ndị a na-ese isi agụ so onwe ndị anaghị esi agụ so isi agụ dị iche iche kenwe akwa nna gị yifọ ijighị mkpara jụrụ mkpara wee bịa mana ọ nọ na ya dịka onye nna mọzi nweriri mkpara maka mkpara nwa iji wee sọpọtụ gị onye ichie ebu ọ sọpọtụ gị mgbe ị ka nka ka ị nwee ya sọpọtụ gị wee gaa nwunye ije ezi ma ya na-ejeji mkpahụ onye mee nye ọjọọ gị gwelite mkpahụkọ na-enye m sọpọt ọ dị mma ị ga-asị tiga okwu gị ebe nna gị tigawa okwu eme ihe ọzọ dị mkpa tụkwa ya eje gị gbasa ndị chọrọ ịgba nkwụ a na-afụkwa ahụ opi ọfụma a na-afụ ndị chọrọ ịgba nkwụ a na-afụrụ opi ma a chọọ ịma na opi a ị na-afụ awụrụ obere opi so gị nwa chọrọ onye opi ị agbanwekwa ihe dị na ya agbanwekwa egwu ya ewe n'ụkwụ ọkpa ya eweda ụkwụ ụkọ a na-akwụ ụgwọ akpọ gị ka ọ na-efu a na-akwụ ụgwọ a na-akwụ ụgwọ igbe egbube opi ebe ọ na-eme ihe gị gaa na-egbu ha ị na-egbu a na-abụpọ ego ịmara ndị na-afụ ọja ọwụrọ ha ncha niile ka a na-akpọ o nweghị ndị ụfọdụ afọ ebe a na-eme omenala aga afọ ebe a na-aṅụ mmanya ha aga maka na ama na ọja ịbụ onye ọ na-amasị ndị mmadụ ọfụma so ma mụ nwa ana m alaiki ka akpọọ m bifo m bịa gaza oku olu mbụ na iyi n'olu ọkwa nke nna gị nke ọhụrụ nke nna m nke ahụ nke gị iji egbu opi inwe onye ozi na-ahụ ka ọsọ opi nke na-egbu sọsọ ọja mba ọwụrụ sọsọ ọja nna afụ saxophone and jighị bịa ejuru m sax wee bịa because mana ọ nwe obere fọt because eji m ọ dị ebe a na-arụzie because nna afụ ụlọ chọọchị niile dị iche iche a na-emekwa ihe nọ na n'ụlọ ụka a na-emekwa ihe nọ na ọja na afọ ya afụgo m ihe n'ụlọ ụka mgbasị m fụrụ ya n'ụlọ ụka onye isi chọọchị anyị wee sị m
ka ekwe ihe bụ onye nke anụ anọ like nya mfukwa anya ọzọ chọọchị na-aga wo Dunamis Church na Bauchi State. Mba agwana ya ụlọ ụka ị na-aga nke isi bido ka ị nọ. Okay. Ụlọ ị na-afe n'ụlọ ụka dị iche iche. Onye ọbụla kpọọ gị ga-afụ. Mụnwa na-ele na onye omenala ndị ụka na-ekwe gị n'afọ ya. Ndị ụka na-ekwe Fada Mbaka na-azị ya egwu ọja. Fada Mbaka na-egwu ọja. Ama m na ndị ụka ekwe ka ndị ụka na-egwu ọja. Ihe a kịta wụ musical instrument. O nwejuru emi mana ọ kwụsị. Ọ wụ na onye ga music o nwejuru emi fasola mana ọ kwụsịrị na do ọ kwụsịrị na ti. Ị ga-afụ nwe nga. Yo ka anyị gawa n'ihu Anyị ma afụ foto na-aga n'ihu. Fọrọ anyị onye anyị jikpọta gị n'isi mbido. Fọrọ anyị dere emi ka anyị na-abụ na ịma afụ. Nke ka afọ dere emi. Nke ọ na ị ga-afụ taa afọma ya. Afọ m ya. Gị ma wọtị ya mfọlị gị ma wọtị ya. Mba ndị ma aghọtakwa ọja nye ma onye na-atọgbu m mkpọtọ ọ na-eme na-atọ m gwogwo. Ma m ọ na-aga ma wa na-afụ ya ọ na-aga ọga ka mmụọ ime ọjawo mmụọ asa ọjawo olu ndị mmụọ kwezi ọ ha na-aghọta ya bụ gị ma na-aghọta ya ndị ichie na-aghọtakwa ya ị na-afụ ndị ghọtara ihe nọ n'isi gbasara opi ịkpọnye ha ịjụfụ ajụjụ mana ndị mmụọ a na-alaiki opi ị ga-ebe mmadụ nwụ ka ebe eliri ndị mmadụ ihe junwe kpọnịta onye nwe ụnụ sef ọja siri ezigbo ike nke nka m na-ekweghị maka ise iji akpọlite onye nwa mkpọ ngama mọchụarị gị ga-akpọlite mmadụ ọja agwa gị na ịma na ịmụ nwaanyị mara omenala ka esi eme ya mina ga-ala ezigbo oge m ibuga ya mina lọg akpọchiri m abụ mmadụ ịnara afụ na ife onye arụ adịrọ afụọla ya ọja ife mara ara dị ya ife onye ukwu na-adịrọ afụọla ya ọja okwu ya dị ya mma ọja ụdị Chineke na ọja na-akpọlite ma ndị na-anwụ anwụ ihe eji ọja siri ike otegodo ọja na ele oyi nwoke ihe nwaanyị otegodo ka m lee ọ dị ka ahụ m na oyi nwoke ihe nwaanyị ote mme ihe ọ dị ka akwụmakọ mmadụ ote si gwubanga eleke nwaanyị eleke nwoke maka ịsọ nwe nne nwe nna nke nọ nna nna ebe a ego otu nna shika nne ogologo ịma na nne tinye mkpu a na-anụ nke a wụ olu nne nke a wụ olu nna mana olu nke mburu ibu olu nke ndị nta kọwa ọnụ ka m ga-akpọ olu ka na akpọ kọwa ọnụ nke nwoke ekwesị nke nwoke nke nne ele ihe ga-eji amakwanụ ihe pụrụ iche ịfụra nke a dị obere nke a dị nnukwu ọ dị mkpụmkpụ ọ dị nnukwu so nke a fụọ kịta mmeji nna wee chọta nke a mfụkwara anya because mma afọ ya mma eme kisho na ọsọsọ m nọ because ọ nwere ka esi eme ya n'omenala mana ọ nwere ike ịnụ ka mma nọ ọsọsọ m ebe dị dajụ mfụọ ọnya nke a mapụta ọ gị nwaye onye die abịa sị m nna na-ekwe idesie n'ọnụ ụzọ m ama m ga-eme gị n'ụbọchị taa ile ma ha anụ njido nke ka mmebawo ifo ya maka ọ ga-apụta iji die mfụọ nke a ịma nlalụ nwa ụla because nne ya achọlili nna n'abalị ịma ka o si ịma ka omenala si dị na ịma ka esi eme ya nne must chọlili nna ọ bụ iwu ọ bụ omenala ọ dịkwa egwu in fact ụjọ abịa ụna elekwenye m n'ahụ azụ nke awụ nna nke awụ nne na nke afọ nke a ga-achọta nke a ọ dịkwa egwu nna ngwa na ajụjụ na di na nwunye ọ dị mma igbo mụ na ahụ na o bụ ụzọ nara m di mana anara m nke nwunye ihe nne nwee omenala ga-adị maka onye na-amaghị omenala onye a si n'elu dapụ anyị ga-aga n'obere ezumike anyị lụbata ka ogbu ọja gwa anyị nye anyị obere ndụmọdụ gbasara ọja ịgbe ihe ọbụla ị nwere ime kpọtụrụ anyị n'isi mbido ka anyị kpọbata gị ka ọ bịa gbuo oge ọja ka obiọma na-adị gị ka anyị dị mma na-emekwe na ndụ gị anyị na-abịa